Akwụkwọ Deuterọnọmi isi nke 32. Ṅaanụ ntị, unu eluigwe, ka m kwukwa ihe, ka ụwa nụkwa okwu ọnụ m. Mmụta m ga-atasi ndị dị ka mmiri ozuzo, okwu ọnụ m ga na-erupụta dịka igirigi, dịka nshansha mmiri n'elu ahịhịa ndụ, dịkwa ka oke mmiri ozuzo n'elu ihe ọkụkụ. N'ihi na aha Jehova ka m ga-akpọsa, nyenụ Chineke anyị dị ukwuu. Oke nkume ahụ, ihe zuru oke ka ọrụ ya bụ. N'ihi na ụzọ ya niile bụ ikpe ziri ezi, Chineke nke kwesịrị ntụkwasị obi, nke na-enweghị ajọ omume, onye ezi omume na onye ziri ezi ka ọ bụ. Ha ebibiwo onwe ha, ọ bụghị nke ụmụ ya ka ọrụ nke dị ha n'ahụ bụ. Ha bụ agbọ gbagọrọ agbagọ nke rọkwara arọ. Unu na-enyeghachi Jehova otu a, unu ndị nzuzu ndị na-amaghị ihe. Ọ bụghị ya onwe ya bụ nna gị onye wetaworo gị, ya onwe ya emewo gị, meekwa ka i guzosie ike. Cheta ụbọchị niile nke mgbe ebighị ebi gara aga, ghọta afọ nke ọtụtụ ọgbọ. Jụọnụ nna gị, ọ ga-egosikwa gị, jụọ ndị okenye, ha ga-agwakwa gị. Mgbe onye kachasị ihe niile elu mere ka mba niile keta ihe ha, mgbe o kesịrị ụmụ mmadụ, o guzoro oke niile nke ndị niile dịka ọnụọgụgụ ụmụ Izrel si dị. N'ihi na oke Jehova bụ ndị ya, Jekọb bụ akụkụ ihe nketa ya. Ọ chọtara ya n'ala ọzara, na ihe tọgbọrọ nkịtị, bụ ala tọgbọrọ n'efu nke na-agbọ ụja. Ọ na-agba ya gburugburu, ọ na-eme ka ọ ghọta ihe, ọ na-echezi ya dịka nwata nta anya ya, dịka ugo na-akpọte ụmụ dị n'akwụ ya, na-erugharị n'elu ụmụ ya, na-agbasa nku ya na-aghọrọ ha, na-ebu ha n'elu nku ya. Otu a Jehova naanị ya na-edu ya, ọ dịghịkwa chi ala ọzọ dịnyere ya. Ọ na-eme ka ebe dị elu nke ụwa bụrụ ya dịka ịnyịnya. O wee rie ihe omume nke ubi. O mekwara ya ka ọ mịa mmanụ aṅụ site na nkume dị elu, na mmanụ site n'oke nkume ọmụ. Mmiri ara nke rahụrụ arahụ nke igwe ehi, na mmiri ara nke igwe ewu na atụrụ, ya na abụba ụmụ atụrụ na ebule agbọ Beshan, na ewu, tinyere abụba obi ọka wit, ọbara mkpụrụ vaịn ka ị na-aṅụkwa, bụ mmanya vaịn. Jeshurun wee maa abụba wee gbaa ụkwụ. Ị mawo abụba, i buwo ibu, abụba ekpuchiwo ahụ gị. O wee hapụ Chineke nke mere ya, wee kpọọ oke nkume nke nzọpụta ya onye nzuzu. Ha na-ewere ndị ala ọzọ mee ka o kwoo ekworo, ha na-ewere ihe arụ dị iche iche kpasuo ya iwe. Ha na-achụrụ ndị mmụọ ọjọọ aja, ndị na-abụghị Chineke, bụ chi ha na-amaghị, ndị ọhụrụ ndị si n'ebe dị nsọ bata, ndị nna unu ha na-atụghị ụjọ. Oke nkume ahụ nke mụrụ gị ka ị na-echefu, i chezọwokwa Chineke nke mụpụtara gị. Jehova wee hụ ya, wee lelia ha anya n'ihi mkpasu iwe nke ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom. O wee sị, Ka m zopụ ihu m n'ebe ha nọ, m ga-ahụ ihe ga-abụ ikpeazụ ha, n'ihi na ọgbọ nke na-agbakụta azụ ka ha bụ, ụmụ ndị na-ekwesịghị okwukwe. Ha onwe ha ewerewo ihe na-abụghị Chineke mee m ka m kwoo ekworo, ha ewerewo ihe efu niile ha kpasuo m iwe. Mụ onwe m ga-ewerekwa ndị na-abụghị ndị mee ha ka ha kwoo ekworo, mba nzuzu ka m ga-ewere kpasuo ha iwe, n'ihi na a mụnyewo ọkụ n'iwe m, ọ na-erekwa ruo ala mmụọ nke dịkachasị ala, ọ na-erepịakwa ụwa na ihe omume ya, na-emekwa ka ntọala niile nke ụwa niile nwuru ọkụ. M ga-ekpochakwasị ha ihe ọjọọ, m ga-agbapụsị akụ m niile n'ahụ ha. Ha ga-abụ ndị tara arụ na agụụ, na ndị nrọ ọkụ rugburu ha, ya na mbipụ dị ilu. Eze anụmanụ ka m ga-ezikwasịkwa ha, ya na edide nke ihe na-akpụ akpụ nke aja. Mma agha ga-agbaba mmadụ aka nwa n'ezi, oke ụjọ ga-agbabakwa n'ime ụlọ niile. Ọ ga-ekpochapụ ma nwa okorobịa ma nwa agbọghọ na-amaghị nwoke, nwa na-aṅụ ara tinye onye isi awọ. Asịwo m, M ga-efopụ ha, mee ka ncheta ha kwụsị n'etiti mmadụ. Ma ọ bụrụ na atụghị m ụjọ mkpasu iwe onye iro, ka ndị mkpagbu ha wee ghara ichehie, ka ha wee ghara ịsị, Aka anyị dị elu, ọ bụghị Jehova meworo anyị ihe a. N'ihi na mba nke furu efu n'ebe ịdụ ọdụ dị ka ha bụ, nghọta adịghịkwa n'ime ha. Ọ ga-adị m nnọọ mma ma a sị na ha maara ihe, nweekwa uche na nke a, ma a sị na ha ga-aghọta ikpeazụ ha. Otu onye ga-esi aṅaa chọọ mmadụ abụọ na ọgụ iri, mmadụ abụọ ga-esikwa aṅaa mee ka ọgụ nnu mmadụ na nnu mmadụ ise gbalaga, ma ọ bụrụ na oke nkume ha ereghị ha, ọ bụrụkwa na Jehova emechibidoghị ha ụzọ? N'ihi na oke nkume ha adịghị ka oke nkume anyị, ndị iro anyị bụkwa ndị ikpe. N'ihi na ọ bụ n'osisi vaịn nke Sọdọm ka osisi vaịn ha sitere, sitekwa n'ubi Gọmọra. Mkpụrụ vaịn ha bụ mkpụrụ vaịn nsị, ụyọkọ dị elu ka ha nwere. Edide agwọ dị ogologo ka mmanya vaịn ha bụ, na nsị dị ire nke ajụala. Nke a abụghị ihe a kwakọbaworo n'ebe m nọ, ihe a kaworo akara n'ụlọ akụ m, mụ nwe ọbọ na nkwụghachi, na mgbe ụkwụ ha ga-agbụchapụ, n'ihi na ụbọchị nhụjuanya ha dị nso, ihe nke e jikereworo ha na-abịa ngwa ngwa. N'ihi na Jehova ga-ekpepụta ndị ya, chegharịakwa nchegharị banyere ndị ohu ya, mgbe ọ na-ahụ na ihe inyeaka ha alawo, ọ dịghịkwa onye e gbochiri egbochi ma ọ bụ onye a hapụrụ ahapụ fọdụrụ. Ọ ga-asịkwa, Olee ebe chi niile ha nọ, bụ oke nkume nke ha gbabara n'ime ya, nke na-eri abụba aja niile ha, na-aṅụkwa mmanya vaịn nke aja ihe ọṅụṅụ ha? Ka ha bilie, nyere unu aka, ka ọ bụrụ ebe nzuzo n'elu unu. Ugbu a hụnụ na mụ onwe m bụ ya, ọ dịghịkwa chi ọzọ mụ na ya nọ. Mụ onwe m na-eme ka a nwụọ, m na-emekwa ka a dị ndụ, m tigbuwo etigbuo, mụ onwe m ga-emekwa ka ahụ dị ike, ọ dịghịkwa onye na-anapụta n'aka m. N'ihi na ana m eweli aka m elu nye eluigwe wee sị, Mụ onwe m na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ọ bụrụ na amụọ m mma agha m na-egbupụ amụma, ọ bụrụkwa na aka m ejide ikpe, m ga-abọghachi ọbọ n'ahụ ndị na-emegide m, m ga-akwụghachikwa ndị na-akpọ m asị. M ga-eme ka àkụ m niile ṅụbiga ọbara oke, mma agha m ga-erikwa anụ ahụ site n'ọbara ndị e gburu egbu na ndị a dọtara n'agha site n'isi ndụ ndụ onye iro. Unu mba ọzọ, soronụ ndị ya tie mkpu ọṅụ, n'ihi na ọ ga-abọ ọbọ ọbara ndị ohu ya, ọbọ ka ọ ga-abọghachikwa n'ahụ ndị na-emegide ya, ọ ga-ekpuchikwa mmehie ala ya na ndị ya. Mosis wee bịa kwuo okwu niile nke abụ a na ntị ndị Izrel, ya onwe ya na Hoshea nwa Nun. Mosis wee gwa Izrel niile okwu niile ndị a. O wee sị ha, Tụkwasịnụ obi unu n'okwu niile nke mụ onwe m na-agbara unu ama taa, nke unu ga-enye ụmụ unu n'iwu ka ha lezie anya ime okwu niile nke iwu a, n'ihi na ọ bụghị ihe efu ka ọ bụ n'ebe unu nọ, n'ihi na nke a bụ ndụ unu. Ọ bụkwa ihe a ka unu ga-ewere mee ka ụbọchị unu dị anya n'elu ala ebe unu onwe unu na-agabiga Jọdan inweta ya. Jehova wee gwa Mosis okwu n'otu ụbọchị ahụ, sị, Rịgoo n'ugwu a nke Ebraim, Rịgoo n'ugwu a nke Abarim, bụ ugwu Nebo, nke dị n'ala Moab, nke dị n'ihu Jeriko. Leekwa ala Kenan anya, bụ nke mụ onwe m na-enye ụmụ Izrel n'ihe onwunwe. Gị nwụkwa n'ugwu ahụ ebe ị na-arịgo, ka a chịkọtakwa gị na ụmụnna gị n'ala mmụọ, dịka Erọn bụ nwanne gị nwụrụ n'ugwu Hoa, e wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. N'ihi na unu mekpuru ihe mmekpu megide m n'etiti ụmụ Izrel na mmiri Meriba Kedesh n'ọzara Zin, n'ihi na unu edoghị m nsọ n'etiti ụmụ Izrel. N'ihi na ọ bụ na ncherịta ihu ka ị ga-ahụ ala ahụ, ma ị gaghị aba n'ebe ahụ n'ala ahụ nke mụ onwe m na-enye ụmụ Izrel.